from that for body that I go why you. Na fugani ya neme. Just take a look. There you must neme. Kawe buteke. Kawe bamba no. Kawe chile with the big girls and big guys. Ana me nonsense. Kawe buteke. Onye na agwakwa ya na kwisim. Ọbara ma ofi ya gbasakwana m n'ahụ. Maka na mama ndikwa. Otherwise ego onye ahụ. Ọ ga-elikata ego. Ya fọdụ ona. Quest for money. This is too much. It's alarming, man. Everybody wants to make money. Everybody wants to buy Benz. Just no name ego. Chief Zibi Sabia. Ipatachi down, nigga, no quality economy. How many years Kiano? Oberoge, Ibido, Ibara mo mebo fear. Yeah, Emma, you could go one eighty. Ego one e query. Piam, I see no fear, maybe good. Piam, from Eba to no go, from Eba to no go, can you be arrogant? Oh, my command do no go, and be arrogant, na then the native doctor. By the way, if begon in Una get the child them. In a choconia to touch giga general and cotota. In the name of the enemy, it's not good though. I'd rather put yourself in their shoes. Mandine mezi mavuzuzi an investment. Ndi akakuzi ndi Yahoo. Ha, nya. Ndi na ebuku mmadu wa ha akakuzi nko. Ana eche onye atutu katacha ego. Had money efa na bonka. Tutu kata ego. Ibeba na gbawo onye aka na ri ego. Wore ya. Odiri akwafu mma o. Odiri akwafu mma. Unu chukwu ga anobakwa. Unu ga chukwu ga agbale. Mgbe oge na eru. Mgbe oge aru. Unu ga watie na-ekwu. Ngi na-eme Yahoo a kita na-eme video ma. Iya hine ma dị mma. Ka ndị na-emezi na-eme investment. Ya une ma dị mma. Iburu n'obi inwe intention bụ na ị ga-iche ijoso na chapisen ndị mmadụ ego fa. It's not good. Ọdịrọ mma. Onye na-eme ihe ọbụla na-eme n'ụwa ya na-enwere obi Chineke na-eme ihe o. Humanity. But then, ị chọọ iri people ego fa. Their hard-earned money. Ego nwe ejisi ike na-akpata. A na-ekwu na country akara aka policy kita chinchin kita. Buhari amakwuo m nke na-eme. Odobe mmadụ n'ọnọdụ dị otu a. Why can't you kwụsị m eru m akwụkwọ ka nsi obodo apụ? Obodo agwụgo m ike o. Ọgwụna m ike kpam. I wanna leave this country. It doesn't even fit me. For real. Ike agwụla m. Ya na-emekwu. Your men they do, follow them do. What you do?